Chai ndị be anyị unu n'anya n'ife onyonyo a unu ya afụ nwunye Hon Justice Azuka onye nke ndị ntọrị mmadụ buje wee napụ ya 100 million naira ma narụkwa ya ndụ ya n'ike n'oge ya erughị eru. Ị na-anya n'ife onyonyo a ị ya afụkwanụ na ụmụ nwoke mmadụ akapekakwanụ n'ọkwọ mmadụ ka a na-aya n'ụwa anụnwa na ka ụmụazị a si wee na ndụ nwoke mmadụ n'iyi wee hapụ nwunye ya na ụmụazị onwekwa na ife mmadụ ahụ afụkwa na nke ikpeazụ a ụna asị na onye asị ya jee chọọ ife ọya alụfa jee bọyị onwezi nke na-ekwe eje pasi na ego mbute eke alụfa mma na fa chọrọ ide efe ego na uke ego na-eri ego na uke ego na egodu kọndishọn fa hapụrụ nwaanyị mmadụ nyaahụ ka akwakwa na Hon Justice Azuka ife unu na-afụ ebe a bụ n'ụlọ ụka ebe a na-akarị ụka na St. Mary Catholic Church nke dị n'Ilantan Onisha. Ụkọchukwu karịa ụka bụ onye nke a na-akpọ Reverend Fada John Bosco Okafọ. Reverend Fada na-ekwu okwu Chukwu ọ dụrụ ndị yutu ọdụ wee na-agwafa na fe nwere ikikere na onweghị onye nwere ikikere iwepụ ndụ mmadụ na onye nwere ikikere iwepụ ndụ mmadụ bụ Chineke bi n'eluigwe wee na-agwa ndị yutu na-ewepụ ndụ mmadụ na fa were onwe fa hanye Chineke n'aka. Unu n'anya n'ife onyonyo a unu ya afụkwanụ na ọtụtụ ndị mmadụ bịara ya bụ mmemme akwamozu. Unu ya afụkwanụ gọvanọ na-achị Anambra steeti gọvanọ Chukwumachiasi Soludo. Unu ya ege ife o kwuru ebe a maka ọ na-ekwu ezinụlọ nkwa na ya akwadokwanụ fa ma sọpọtụ afa wee sị na ndị niile aka fado n'ife kpanyere Hon Justice Azuka na fa ncha na fa anwụchigofa na fa ya atakwa n'afụfụ njọfa. Unu ya ege ka unu n'ife o kwuru maka ndị na-agwọ Oke-ite na ndị na-agwọrọ ndị yahoo ọgwụ obesom unu afụ ndị ntọrị ejide ife a na-eme mgbe gboo na igwe nwa maọbụ eze nwa were isi mmadụ nye aka achịkọta isi nwa efuru efu niile a wee kponyere ya ebe ahụ na ogbu mma na ana mma ogbu egbe na ana egbe ife imeta ka a ya ejikwa ụgwọ njọ wee na-asị ka nwunye Hon Justice Azuka ka ọ kasie ka ụmụ ya kasie. Nwoke mmadụ ka na-amụkwọ nwa nwunye ya atụdobebekwa ime fajọs napụ nwaanyị mmadụ ite ime na ọmarịcha nwaanyị mmadụ ya na di ya ka ya ada alahụ ụra abalị na-enwere aṅụrị eme ya nwaanyị isi mkpe overnight. Ọkwa ifuru ndị na-eme ife anyị unu ya gee ntị ka unu n'ife gọvanọ kwuru ebe anụnwa ka ọ ghara ịdụ ka ọmụkọ na ife mere Anambra. First of all, is the immediate family, Honorable Justice Azuka Ndono. Onye nwe bụ ọgọ m nwoke, and those who heard them was know the news. Even until this moment, it is still difficult to believe that it happened. And since I na-alụkwa n'ofuma on our support to the government, I want our support to Pia. Manande Amelia, but they got 1,000, even if 1,000 of them doesn't replace the precious life of justice. But it is good news that literally all of them involved in that heinous crime are now under captivity and they will pay dearly for it. They are with us. Justice, and they will also be met with appropriate and adequate justice. May his soul rest in peace. As for the family, what a young family, and the children, I can say the little children, we are with you. Anambra State government is with you. They will do the needful. Alụ bata n'obodo na-achọ ịgba arọ mana anyị chọrọ isi na nyaba alụ gbara afọ ama abụnata omenala in Jesus' name. The new wave ndị na-abazi n'ime ọfịa gapeli. We don't ask people what do you do for a living anymore. I'm a traditional religion. When ndị na-emefa na-eje ka nzu nke akpela onwefa. I'm a Christian, but I also respect we have freedom of worship and freedom of religion. When I worship unke, man, all the no na ina eja agwo ogwo eji eme ina eja akandi kidnapping ike. Ina agwo ogwo ebunye ndị na eje drugging. Ina agwo ogwo ndị na eme yahoo. I want to say that there is a link between these people and the criminals, Oke-ite and Oke and so on. We've celebrated these things for too long, and it has come back to haunt us. Scams all over. But what you see preaching all over the place, how equal tithes, God will double money for you.
So by 9 a.m. you find our youths come on a beer palana and on say, how does he feed the next day? Free money, easy money. Darkness and light cannot meet. And in Anambra, we are going to cleanse them out. Joshua Gwande Israel, Oputano Wono, Onyono Gefe. As for Munezino Nom, I Gefe Jehovah Dendo. Ever time on Anambra today, we have drawn the line. You're either for us or you're against us. If you see something, you do what? You see something, you say something. With the combined effort and partnership, a new Anambra is on the way. Thank you very much.